ndị dị mma eghochagokwa ntị gị maka akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa. Nke iri, Human Rights Writers Association of Nigeria nke akpọrọ Horiwana H agwala Defense Minister ka ọ kwụsị ite Fulani terrorist ude maka ha na onye isi ala anyị bụ President Muhammadu Buhari bụ otu Fulani ka ha chasi bịa. Nke itoolu, otu nwa akwụkwọ na mahadum Delta State Polytechnic Ọgwashukwu onye aha ya bụ Sandra suburu ọyị ya nwoke mma onye nke akpọrọ Daniel Johnson. Dịka anya bụ Daniel Johnson nwetachagoro onwe ya, ọ bịara gwa ndị nta akụkọ ihe kpatara anya bụ asụmụmma mgbe gara aga. Ọ gara n'ihu mee ka ndị ọha nta akụkọ mata na ọ bụ maka anya bụ Chidimma gụrụ chaatị nke ya na nwaanyị ọzọ nwere na WhatsApp, na ọ bụ iwe nke a ka Chidimma jiri wee sụọ anya mma oge ọ na-ehi ụra. Nke asatọ, AC Milan ewerela ọkpụ abụọ asatara naanị otu wee merie AS Roma. Dịka ha merichara AS Roma na anya bụ asọmpi egwuregwu, ndị ihe gbasara nchịkọba asọmpi egwuregwu dị n'aka bụ nke akpọrọ FIFA jikwazi ya bụ ohere wee too Zlatan Ibrahimovic maka mbọ nke ọ na-agba n'ihe gbasara asọmpi egwuregwu bọọlụ n'agbanyeghị afọ n'ọdị. Ndị otu FIFA jikwa mgbe ahụ asụchara ya bụ asọmpi egwuregwu bọọlụ mere ka ọha na eze mata na anya bụ otu ọkpụ nke sitere n'aka Zlatan Ibrahimovic na ọ bụ ya bụ ihe mewere ọkpụ nke 400 ka ọ gbagbunyegoro o bidoro ihe gbasara asọmpi egwuregwu bọọlụ. Nke asaa, Soji Bakare okenye na-agwụ ofe ejego rupue nwata nwaanyị gbara naanị afọ 10 n'ime ụlọ nne na nna ya. Ozi ọjọọ dị otu a bịara mgbe nne nwatakịrị a gawara n'ahịa ịgara ngwa nri. Ọ bụ mgbe akanya bụ Soji Bakare bụ aka lupu a jiri wee degbuo onye bụ nwatakịrị ma jee lupu onye n'ime ụlọ nne na nna ya. Ihe ọjọọ dị otu a mere na Ayeyemi Street nke dị n'Isolo, Akure. Nke isii, okporo ụzọ awara sitere Sapele wee gawa Warri n'ime Delta Steeti ka ndị herdsmen ji egbe kwuchiri ụzọ ma tọrọ ọtụtụ ndị mmadụ bụ ndị nke ahụbeghị anya ruo ma taa. Dịka anya bụ akụkọ siri wee rute anyị aka, ha mekwaziri ka anyị mata na ọtụtụ ndị bụ ndị nke gbanarị ya bụ atọm mmadụ, bụkwazi ndị nke nwetara ihe mmerụ ahụ dịgasị iche iche. Nke ise, David Alaba sitere Bayern Munich wee gaa Real Madrid n'ọnwa Mee ekwuola na ihe a na-eme na Real Madrid na-amasị ya. O soro na Real Madrid wee malite ịso asọmpi egwuregwu bọọlụ ruru 30 ma kwukwazie na Real Madrid ka Bayern Munich n'ibu ibu. Nke anọ, ndị bandit agbagbuola mmadụ abụọ ma tọrọ ọtụtụ ndị na-eso ụzọ Kraịst. Nke a mere na Baptist Church Chikun Local Government nke dị na Kaduna State. Nke atọ, otu onye isi bandit ama nke ọma bụ onye nke akpọrọ Dogogide anwụọla site na mmerụ ahụ o nwere mgbe ya na onye na-esote ya n'ọkwa ọchịchị gbarịkọtara egbe n'ime oke ọhịa Uyamba na nke dị n'ime mba Kaduna Steeti. Nke abụọ, South East Council of Traditional Rulers na ndị isi ọtụtụ ụka Kraịst dị iche iche agwala gọọmenti etiti bụ nke onye isi ya bụ President Muhammadu Buhari ka ha kaba arụfụ na ha drepụlụ aha IPOB dịka otu terrorist. Nke mbụ n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa, nwata nwaanyị na-eme ejije amaara nke ọma bụ Moyo Lawal ọ bụkwa onye ọtụtụ ndị ihe ya na-amasị ji Moyo Bugatti mara ekwuola na ọ bụghị arụ ma fọdụzikwa iwe ya ma ọ bụrụ na di nke na-anụ ya aghara ya agaga di na nwaanyị ọzọ n'ezi. Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu, ọkwa ebe a ka anyị ga-achịkọta ya n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taata. Ndị Igbo, ana m asị unu na-echetakwa na okenye ya na-enwe dị na mma mkpọ ya anaghị atọ n'elu osisi maka na amaghị ihe gbajiri osisi tụnya na mmiri ebo ya nwenwe. Ka emesịanụ.